ụmụazụ Jizọs Kraịst nekọtara anya ihe ata na ọka na-eje n'ụlọ nsọ. Ha wee si onye nwe anyị Jizọs Kraịst ka anyị hopụ ata ndị a na ha na-akpagbu ọka. Jizọs wee sị ha, hapụnụ ya ụmụ m, n'oge owuwe ihe ubi na-abịa. Ọha ncha niile bụ igwe agwara ọgwa anyị nwere n'ụlọ nsọ taa. Ọkwa ị hụrụ oge owuwe ihe ubi, o rugokwa nso. Oge ahụ ka a ga-ekpopụ ata n'ọka. Oge ahụ ka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ga-ezukọ n'oche ikpe Chineke. Ya mere ụmụnne m, egwu na-atụ m. No wonder ọ ihe ndị a na-eme n'ụlọ nsọ tata ka akwụkwọ nsọ ji wee sị na ikpe ga-amalite n'ụlọ nsọ. O nwere onye makwaara ọla mberede ka o zeta ya. Onye nwe anyị ga-abịakwa dịka onye ori. Otu ihe doro m anya bụ ma enu ma ana, ịgbanarị Jizọs na ndụ, ị gaghị agbanarị ya n'ọnwụ. N'ime ụlọ nzukọ nwanne m ọ ga-adị egwu n'ụbọchị ikpeazụ. Nta na-eme arụrebe nwanne m ọ ga-adị egwu n'ụbọchị ikpeazụ. Onye ukwu gebe onye nta gebe nwanne m ọsọ ga-agba n'ụbọchị ikpeazụ. Ndị okenye gebe ụmụaka gebe ihe dị egwu gebe n'ụbọchị ikpeazụ. Eleghị m anya n'ụwa enweghị ihe wuru n'ime ya. Ọkwa ego ha adịghị efu o. Ọgbakụnụba anyị na-eme ngafe o. Ezi nwanne m, anyị niile bụ ndị ọbịa. Ewo ụbọchị ikpe ga-adị egwu n'etiti ụmụ Chukwu. Arụ ka anyị na-ahụ. Ịga n'obodo gị ihu na arụ na-emezi. Ije n'ụlọ ụka ụfọdụ na-emezi arụ o. Ọsọ ga-agba o mkpugeti ihe dị egwu ga-eme. Ụfọdụ ga-agba aka n'isi, ụfọdụ ga-eti mkpu, ebe ụfọdụ ga-agba ọsọ ebe ka ị na-agbaje. Ewo ebe ka ị na-agbaje. Ezi nwanne m ebe ka ị na-agbaje. Ka onye ọgwụ iko ebe ka ị na-agbaje. Ka onye aṅụ ọbara ebe ka ị na-agbaje. Ka onye ọzụ ọrịa ebe ka ị na-agbaje. Ka onye omesio ebe ka ị na-agbaje. Ọkwa ị hụrụ ihe ọbụla dị wrong, anaghị etinyere ya strong. Edeghị ya n'akwụkwọ nsọ na mgbe ahụrụ na ahụ ihe arụ ka ọ na-atọgbọ n'ụlọ nsọ, onye na-agụ ya na-atụgharị uche. Ọtụtụ ihe arụ a gwara anyị akpọ n'aha, ọbụna dị nke pekarịcharanụ ya ka ejizi ya n'aka n'ụlọ nsọ. O jugokwa m anya, m ji wee na-ajụ ụmụnne m, ọzikwa onye nwụrụnụ ka a na-akwa? Maka na ọtụtụ ndị ụka na ọtụtụ ndị ozi ọma na-anyụzi nsị n'ụlọ ụka weezie Baịbụl na-eficha ike. Ebee ka ebube Chineke nọ? Kedu maka adịmasị ụmụ Chukwu? Ebe ndụ akwamike bụ oriri nsonyere ụfọdụ, agbọshọn wee bụrụzie ọbara eji aṅụ ya. Iro otu na nkewa ejugo n'ụlọ, asịrị na ịgba asị, anya ukwu, mpako na oke ọchịchị ejidego ụlọ nsọ ghasa. Ọ dịzie ka a na-apụta mkpagharị na be Chukwu, ebe enu be a na nkịtị nkịtị. Ọtụtụ ụlọ ụka na ụlọ ekpere enwerozikwa n'ihe dị iche ya na soshal klọb. Na ọtụtụ ụlọ nzukọ, ọtụtụ na-akpazi agwa dịka ndị agboro, ọtụtụ na-eme ka ndị akwụna, ndị ori na ndị otu nzuzo, ma ndị na-akpa na dibịa. Ebe niile a na-ekwu, o nweghị onye chọrọ ime nchegharị. A nara ụmụ mmadụ ego ama ngwa ha eziokwu. Iruo n'ụlọ nsọ, sọ aha ndị nsọ ka ị ga na-anụ. A na-aza Mary, Matthew, Peter, Paul, Cynthia, Joseph, Cosmas na Damian na ọtụtụ aha ndị nsọ dị iche iche. Anyị na-aza ezigbo aha mana anyị na-emezi n'ajọ omume. M na-ajụzi, kedu ndị na-emezi ha arụ ndị a ebe anyị na-aza aha ndị nsọ, n'agbanyeghị na onwe ndị na-ebikwa ezigbo ndụ na-atụ egwu Chineke? Ihe m na-achọ igwe onye ọbụla bụ, chetakwa na Elaị na ezinụlọ ya. Kezizi maka ndị amụma ụgha? Ọ dịkwa egwu. Ọkwa maka nchere ogologo oge Chineke iwe ewekwa na mmụọ nsọ. Mmụọ nsọ ada nwakwa njakịrị, ejirọkwa ọkụ kandụl were enene fuel. Iwe ewekwa na Chukwu nna na onwe ya, na-ekwanụ Chukwu nna ka ọ na-apị aka ọgbọ. Ndị amụma ụgha, anyị na-abịa. Ndị amụma niile ga-agba ihe ha riri. Ndị pastọ lee, ndị reverend niile, ndị ọzọma niile ji agha Chukwu akpa ego. Onye
Chineke ndị mozi ga-agụpụtara gị ya ebubo niile boro nsọ Chineke n'ụbọchị ikpeazụ ị ga-azara ọnụ gị ọ ga-adị egwu ọ ga-adị egwu ọ ga-adị egwu nwanne m ọ ga-adị egwu ngaramara agadi asị m ọ ga-adị egwu ebere agaghị adị ebere agaghị adị n'ụbọchị ikpeazụ ebere agaghị adị ebere agaghị adị asị m ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ iti mkpu ga-adị ezi nwanne m nta na-eme n'ime ụlọ nzukọ nwanne m ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ nta na-eme n'ime ụlọ nzukọ nwanne m ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ nta na-eme arụ na-eme nwanne m ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ onye ukwu gebe onye nta gebe nwanne m ọsọ ga-agba ụbọchị ikpeazụ ndị okenye gebe ụmụaka gebe ihe dị egwu gebe ụbọchị ikpeazụ otu onye ala sị na ife mere na ọgbakọ ha anaghị amịta mkpụrụ bụ na ala dị n'ụdị n'ụdị ala abaka arụ a na-eme n'ụlọ nsọ karịrị akarị a ga-ekwu onye ghara ibe ya ihe m na-ajụzi bụ ebe Chineke ka nọ nso ụmụ mmadụ were isi na-aga ije na ndagwurugwu onyinye ọnwụ aga n'ime umi azọnye ụkwụ ebe ekwesịrị ebe ha na-achọ Chineke Chukwu nọrụzie otu aka kedu ka ọ ga-adị bikonu ana m ayọ ndị oziọma ibe m ndị Chukwu kpọrọ n'ọrụ bikonu ka akwa ụmụ mmadụ metụzie n'anyị n'obi ka anyị bụtụzie na ụmụ mmadụ ibu a ha bụ ọ bụrụ ma ego ọtụtụ ndị ụka enwetachaghị ego nke ha mara ihe ha ga-ejizi ya mee mana n'ezienụ mkpụrụ obi ụmụ mmadụ ka ọ na-efuzi efu ka ọ na-ana n'iyi ma ụfọdụ ndị Chineke kpọkwara ezigbo ọkpụkpọ oku sokwuzie egwu amụma ụgha maka ego wee na-ebi ụmụ mmadụ ugwu okenye o kwere m nghọta na ihe ọbụla egbe mụrụ ya eburiri ọkụkọ onye ọbụla hụrụ ego n'anya ga na-emebi iwu mana kedu uru ọ ga-abara gị onye nche atụrụ n'ụlọ ụka gị amaka ọtụtụ ụgbọala ka ị nwere ego bụzi aja ala mana o nwere ofu mkpụrụ obi ịnapụta nwere ekwensu chekwa ya eche eziokwu na ife ozi ọma na ụka amamihe okwu Chineke kọrọ n'ime ụfọdụ mmadụ ọ ya ka ị ga-eji were ụmụ mmadụ kwọrụzie ọgwụ ego ọdịndụ ọnwụ ka mma wee na-asị ha na Chineke sị mgbe o nweghị ihe nụ n'aka niile anyị dọrọ unu na ntị n'egwu nke m tiri a na-akpọ ike si n'elu the power of the Most High ị ka mechipụta obi na-eduhie ụmụ mmadụ ụzọ ị na ha eri uru kịta ana dị mmiri isi na Chineke sị ha eweta a na-akpọ nkụ agbakwa n'ọzọ maka ọ na-abụ enyi n'aka ọ dị mbe ka agbara na mmiri ọ na-agụ mbe ị mara na ị gaghị ahapụ ihe arụ ndị a wepụzie n'aka n'ihe dị nsọ maka na onye na-ere akpati ozu anaghị akpọ okwu ahịa ma ị bụ ụkọchukwu onye amụma bishọp reverend pastọ evangelist na nke ọbụla ị kpọrọ onwe gị gbakwa mbọ na-edewe akwụkwọ akaụntụ gị maka ka ọha na-abụ ego niile ị nara n'aha Chineke ị ga-akọwapụta ihe iji ya mee n'ụbọchị ikpeazụ ịbụ prọfet ọ dịkwa egwu evangelist nke ọ bụ na ịbụ nwanne m kwadobe debe akwụkwọ akaụntụ go maka ụbọchị ikpe amụma niile iburu aga nyocha ya ọkụ niile ịmụnyere n'ọtụtụ ezinụlọ a ga-agụpụta ya kwụọ ọgụ ụgwọnụ ụbọchị ikpe ga-adị egwu ọkwa ịhụrụ ikpe Chukwu ọ bụ ikpe nkwụmọtọ ikpe agaghị ama onye aka ya gba ọtọ ndị ikpe ga-ama bụ ndị omekome ndị ajị agha Chukwu ịmaruo asụsụ niile soro a ga-akọwa ihe ọ bụ sari mama niile ị ga-akọwa ihe ọ bụ rie ege ị ga-akọwa ihe ọ bụ koko mama niile ọ pụtara gịnị ihe ụfọdụ ndị ụka na ego na-eje dịkwa egwu ego dị mkpa iji wee gbasa ozi ọma mana ọ bụrụ ya ka a ga-eji wee mee ego ọ bụrụzi isiokwu oge ncha the center of the message ezi ozi ọma 10 minutes ana ego 3 hours n'ụlọ ụka onye ọbụla tụzukwara otu ya wee nwụọ na njọ onye ahụ na-ejekwa ọkụ mmụọ onyinye amaka ụmụ Chukwu na-enye onyinye ụmụ ọchịchịrị na-enyekwazi onyinye nke gosiri na ịchụ àjà dị mkpa mana nke doro m anya bụ n'ọsọ n'otu nzuzo ka a na-amanye mmadụ amanye by fire by force
ịtụrụ na ndụ ọ bụrụ n'ọnwụ ma abịa be Chukwu onye jide onye rọ nke dịkwa mkpa ịma na onye ahụ amara ihe ọ na-eme. Onye ọbụla jọrọ Chukwu njọ onye ahụ abago na nsogbu. Ihe m chọrọ ịyọ ndị isi ụka niile bụ biko ka anyị were na ibu ọnụ ịjụ àjà ịmụ anya abalị ya na umeala wee yọọ Chineke nri nke mmụọ ka anyị wee na-enyeju ụmụ atụrụ anyị afọ. Ndị kwuru okwu si gị nye atụrụ gị ezigbo nri gị rapụ ya ka ọ kpagharịa na ọ ga-anachigata maka ọ ma na ezigbo nri dị n'ụlọ. Anyị bụ ndị nzukọ nọ n'ụzọ ije ọ ya ka eji wee si anyị kpata akụ anyị n'eluigwe. Ọ ndị isi ụka kwesịrị ị na-egosi ihe nlereanya ezampụl. Ọ bụrụ ọgụnwa bụ onye isi ụka ije ịgba ọtụtụ ala nwee steeti kpọpụsi ụmụnne gị na ụmụnna gị obodo oyibo ịgwazi ụmụ ogbenye nọ n'ụlọ ụka gị na-atụrụ gị ego ha kpatazie akụ ha n'eluigwe. O nweghịkwa na onye ọ dịrị mma o yiri bathroom slippers wee bịawa ụka. Ị na ha first collection, second na third collection ịgba ụgwọ ndị nwụrụ anwụ a ga-eso okwasị. Ndị aha ha bido na A to Z apụta. Ndị a mụrụ from January to December apụtakwa. Ndị landlord pụta, ndị tenant apụtakwa, ma ndị caretaker. Akpọpụta ndị diọkpara na ada. Ị na nke ndị ọrụ ugbo ewe na nke ndị ọrụ oyibo. Ị hapụghị ndị na-azụ ahịa. Enyechazie nke testimony dị iche iche ịkpọzie ndị Chineke mere ihe ọma. Iweruzie nke ndị enyi Jizọs mechie ya ka ndị enyi Jizọs na-apụtazi. Onwe onye nọzi n'oche ejighị ego na akpa ọ dịka onye ahụ bụ onye iro Jizọs, agent of darkness. Well, asịrọkwa m na ọjọka nọọ ka ichekwa ya eche maka ụmụ ogbenye. A na-emekwara ụmụ ogbenye fundraising n'ụlọ ụka. Biko ka uche anyị dị ya ka anyị were ụnụ ya nwayọ maka na alaberu n'oke ka dibịa na-agwụ. Nke bụ eziokwu bụ na e were ọkara amamihe eji ana ego n'ụlọ nsọ wee chụọ nta mkpụrụ obi. Ekwensu ga-agba aka ụbọchị ikpeazụ, ọkụ mmụọ ga-adịkwe ntị. Uche anyị dịkwa ya, ọ dịkwa ya. Ụmụnne m biko kedu ihe anyị na-awụ, kedu ihe anyị ga-eme? Onye ukwu ga-achụ ọnwụ, onye nta ga-achụ ọnwụ, ma ọnwụ ga-agba ọsọ. Chi ga-eje ihe eje, anyanwụ ga-agbaji, ala ọma jiji ga-adị o. Mmiri ga-abụ ihe oloro, ọkụ ga-abụ ihe oloro, ọnwụ ga-agha ndị ojii. Ụfọdụ ga-agbaga n'ugwu, ugwu ga-ajụ ha. Ụfọdụ ga-agbago na mmiri, ma mmiri ga-ajụ ha. Ebe ka ị na-agbaje wee gbanarịwe Chineke Jehova na ebe niile, ebe ahụ ka aka ya nọ lee. Arụ na-ebu ome n'ime obodo anyị, arụ niile nwere ụgwọ. Ọ ga-adị egwu, ọ ga-adị egwu. Nta na-eme ezigbo nta na-eme. Jehova na-ebe akwa o ketara ụmụ mmadụ. O kere mmadụ n'oyiyi ya, mana mmadụ rapụrụ ihe kere ha wee mee uche aka ha. Asị m ọ ga-adị egwu. Nta na-eme, arụ na-eme, nwanne m ọ ga-adị egwu. Onye ukwu ga-ebe, onye nta ga-ebe, nwanne m ọsọ ga-agba. Ndị okenye ga-ebe, ụmụaka na-ebe, ihe ga-egwu ga-eme. Ọkwa ị hụrụ ndị amụma ụgha ha ewegokwanụ ka onye nwenụ ga-ama. Mmadụ agaghị eji na ọmụtaghị nwa wee ghara ijere onye ọzọ ụka nwa. Legodu nzukọ Jizọs ji ndụ ya na ọbara ya wee wuwe ka ndị a jide wee na-emebi. A na-eme mkpokọta ha nwa na-eme mkposasị. Wingi m na-agba dịkwa iche na nke unu na-agba. Nke bụ eziokwu ka anyị kwụ na ya. Anyị na-ayọ ndị niile ji ọlụ Chineke were achụnta ego business empire. Biko unu rapụzienu ndị unu ji na ha anọgo ka ọ dị na mma. Ọ na-abụ oke ọgbagbara ahụ ọfụ Ezekude ọ na-arọ ya anya mana ọ maghị nọ ndị mmụọ chiri Ezekude n'ọzọ. Ị hụrụ ọrụ Chukwu ọ dịghịkwanụ mfe. Ịmacha na ihe anyị na-eme abara magic pot a itinye n'ala na be ndị na-emere ekpere ma emechaa wepụta ya. Anyị machakwana ihe ị na-eme. Negodu mama ịkpọrọ witch amoosu ụmụ ya ajụghị ya. Agadi nwaanyị mmadụ anara ahụhụ na-ata, gị nwa bụ onye amụma ụgha anarụzi uru na-eri. Ebe e nyere gị anya ihu amoosu, kedụzi ka isi onwe ikike ịchụpụ ya bụ ajọ mmụọ? Ịmụnyesi ọkụ n'ezinụlọ mmadụ ọ na-agba, gị na mama nke gị anọrọ.
gbakọkwa ya agbakọ maka ụbọchị ikpe. Unu ewekwana iwe na ajụjụ a m chọrọ ịjụ, maka na onye na-anụ nwaanyị ọgbanje anaghị ewe iwe ọsịsọ. Ọ iwu ka ọ bụ na onye meghe ụlọ ekpere ọzawa prọfet, meghe ihe kọmpin n'ụlọ ekpere, rewezie mmanụ, rewe hankachi, rewe machis ma akwa na ọtụtụ ihe ndị ọzọ a na-azụ n'ahịa Eke na ahịa Orie. Iweruzie mmanụ igota n'ahịa wee bịa, ama ngọziri gị ya belụsọ na igori ya n'ụlọ ekpere, ahịa na-azụ, a na-ebuba ego, a na-arụ esteti, mana ị na-agwa ụmụ mmadụ ka ha kpata akụ ha n'eluigwe. Ọkwa na ihe ndị a ka a ga-ekpe n'ikpe ụbọchị ikpeazụ, maka na onye ọbụla nyere ọgụ ya nwoke kantafit, ọ kwere ya na sevins akaụntụ maka ụbọchị ọbụla ha fụrụ onye tinye ya. Akwụkwọ nsọ si gị kpere onye ọrịa ekpere, ọ dị na mkpa gị tee ya mmanụ nsọ ka o wee dị mma. Ọ sịrọ gị lesi ha mmanụ. Ijee n'akwụkwọ nsọ, St. Paul ike ya metụrụ na hankachif, o jere ọrụọ faktịrị hankachif rewezie ya. Elisha gọziri nnu wee tii na mmiri, ejero lewe nnu nke o ji wee lewezie mmanụ ọ gọziri nwaanyị ajara. Ọ na bụ onye egoro mkpọ mmanụ ma nye nwere n'onwe ya. Ijee n'ụfọdụ ụlọ ekpere asụwa niile nke anyị amara ma ọ bụ eziokwu, oroboskata na oroboshinda na skelebo. Kedu nke bụ oroboskata? Kedu ihe orobo na skata? Di anyị kedu ihe bụ oroboshinda? Egwu na-atụkwa m n'isi go maka ịgbanarị eluigwe, ị ga-agbanarịkwa ọkụ mmụọ. Chekwa ya eche. Ewo Chukwu ụzọ banye obi n'igwe mere anyị ebere, ebe nwanne na-egbu nwanne ya, benyi na-egbu enyi ya maka akụnụba nkụwa. Ọkwa maka ego gị ji gboo nwanne gị, maka ụgbọala gị ji nye nwanne gị wee zarụzi ego, ma ọ bụ ego resi ma ọ chịrị ọzụwa. Ọsọ ga-agba iti mkpu gadị, ọsọ ga-agba asị m ti mkpu gadị ebere agaghị adị n'ụbọchị ikpeazụ, ngaramara agadi gba ọsọ ndụ gị gị gbanarị iwe Chukwu, baba ọsọ ndụ gị gị gbanarị iwe Chukwu. Onye dị ndụ na-efe Chukwu, onye nwụrụ anwụ adịghị efe ya. Ị nwere oge n'ụwa, jere Chukwu ozi. Ị mara na ekwensu afa ya ikwere ozuo, Chukwu ekwensu jụ ọrụ niile ekwensu ka o wee dịrị gị na mma. Ndị otu ka emejọ ka ọ dị n'ụbọchị ikpe, ogbu mmadụ lee ka ọ dị n'ụbọchị ikpe, ndị si n'aja lee ka ọ dị n'ụbọchị ikpe. Onye gbanarịa Chineke na ndụ, ọ ga-ezute ya n'ọnwụ. Ewo mara na ị ga-ezute ya n'ọnwụ. Baba nsọdụ gị maka ụbọchị ikpe, a ga-akwụ ụgwọ ka ọrụ niile si dị. Onye nwe m ọ dọrọ m anya na ịdị ya ele mmadụ anya n'iru, ọ dịghị anapụrụ ibu, ọ maghị onye ukwu na onye nta. Ihe ruru n'ụwa ka eji ekpe gị ikpe. Nta na-eme arụ na-eme, nwanne m ọ ga-adị egwu n'ụbọchị ikpeazụ. Onye ukwu ga-ebe, onye nta ga-ebe, nwanne m ọsọ ga-agba N'ụbọchị ikpeazụ. ndị okenye ga-ebe, ụmụaka na-ebe, ihe dị egwu ga-eme. N'ụbọchị ikpeazụ. Ọkwa ị hụrụ ịkwara onye ibi ọgọdọ, ọ bụrụkwa na nsogbu kama na ọ na meshọmentị ka okwu dị. Ọ nkịtị Chineke gbara ka ụfọdụ mmadụ ji wee na-eme arụ wee che na o so n'ihe asịsị na-arụ. Ọkwa maka na o nweghị ihe ekpere ikpe wee megide ajọ omume ọsọ mere ụmụ mmadụ ji wee mechipụta obi wee na-egwu njọ ka mmiri. Na-egodo ụfọdụ ndị ụka na ụfọdụ ndị isi ụka ihe ha na-emezi n'ụlọ nsọ. Akwụkwọ nsọ mere ka mmata na ọ ga-adị egwu n'ụbọchị ikpeazụ, maka na ọsọ gbara ihu ga-agba azụ. Udene ka na-eti mkpu na mmiri amaka ya ahụ, nke a na-eru n'igwe. Kedu onye ọ ga-ama? Onye na-eji ahịa na-eti na moto egbucha anya ya chetakwa na ọ ka ga-ana. Ụbọchị ikpe ga-adị egwu. Ọkwa ị hụrụ ọbịbịa nwa nke mmadụ, ọ ga-adị egwu ụbọchị ikpeazụ, maka na ụbọchị ahụ ọ ga na-agbadata n'igwe ojii. Anyanwụ agaghị enyekwa ihe ọzọ, ọnwa na kpakpando ga-ezo, ọtụtụ ebe ga na-acha mmemme ka mmiri na-agbọ ndị olu, ka ọkụ na-ahapụ ndị ojii, ka ili na onwe ya na-atọpụ ndị okenye agbụ. Igwe ndị mmụọ ozi na ogologo mma agha ha na-agbadata. Ụmụnne m, ọ ga-adị egwu.
kedụzi ihe udene na-achọ na nke baba? Ị ga-ajụzi onwe gị na arụ niile anyị na-eme, kedu ihe ga-abụ ọnọdụ? O nwekwara ka ọ dị na ijechara ụka ji ọkụ mmụọ, ọ dị ka onye nwere 8 months miscarriage. Ọgbụgbụ na-agbado mmadụ ada ahakwa ka mpiano. Gị onye ozi ọma nụrụ nwaanyị wee ka na-achụ nwaanyị, kedu ihe ga-abụ ọnọdụ gị ụbọchị ahụ? Gị onye ụkọchukwu si na ịma nnu nwaanyị mana ị na-ebi ndụ akwamiko, kedu ihe ga-abụ ọnọdụ gị? Ị makwa na isi na-abụ na-egbu dike, ọkwa sọsọ nkịta na-agbụpụta racharụkwa. Gị onye bishọp, ọkwa maka ego ka gị na ndị otu nzuzo ji akpakọsị. Ị na-anọzi n'ọgbakọ ndị ọjọọ, the council of the wicked. Ị dị ka ugo mara mma mana ị na-eri awọ. Nnukwu ụkọchukwu dị ka gị, gị onye ekpere iji ebe dibịa jee nata ike mana otu nzuzo wee bịa na be Chukwu were ya na-arụ ọrụ. Ijezi ekpere n'ụlọ ndị mmadụ, ime ha ọgwụ ife ọbụla ị na-ekwu ha na-aza gị yes ma nke ha ma nke ha amarọ. Ị na-anata ike arụ ọrụ be Chukwu, ichezogo na ọchịchị na ihe enwere mmekọ. Gị onye amụma dịka ị kpọrọ onwe gị, ị na-eyipụ nwunye mmadụ akwụ ya na ụmụ agbọghọbịa na-awụ ha ahụ na mmiri. Kedu onye amụma ma ọ bụ ndị amụma mere ụdị ha n'akwụkwọ nsọ? Ịtụwakwu ụfọdụ ime esi ha n'onye ike nke mmụọ nsọ. Lekwa gị, ajụọ gị si na mmadụ abụrụ nkụ. Ihe m ga-echetara gị bụ na nje ọbụla megidere mmụọ nsọ, ebubo niile ị na-ebo ya ọ dịrọkwa mgbaghara, ọkwa na aja ọcha ka ọ ga-ebi. iko niile kwara abọsọ niile mere ị ga-anarụ ụgwọ ọrụ ya. ụbọchị ikpeazụ Ọrụ niile zuru mmadụ niile gburu a ga-agụpụta ya. ụbọchị ikpeazụ Ọgwụ niile gwọrọ ndị niile nyere nzi echere gị n'ụwa mmụọ. ụbọchị ikpeazụ Ego na-achị n'ime ụlọ nzukọ. Ọ bụ na ị nwere ego a ga-asọpụrụ gị, mana ọ bụ na ị nweghị ego agaghị ege gị ntị n'olu n'ime ụlọ nzukọ. Ndị nwere ego marụ ekpuchi arụ ha, mana onye ogbenye marụ a ga-agụpụta ya. Arụ na-emenụ ncha na-eme n'ime ụlọ nzukọ. Ewo ncha na-eme n'ime ụlọ nzukọ, mana ebe ọ ga-adị egwu. ụbọchị ikpeazụ Ncha na-eme n'ime ụlọ nzukọ, mana ebe ọ ga-adị egwu. ụbọchị ikpeazụ Ncha na-eme arụ na-eme, mana ebe ọ ga-adị egwu. ụbọchị ikpeazụ Onye ukwu gebe, onye nta gebe, nwanne m ọsọ ga-agba. ụbọchị ikpeazụ Ndị okenye gebe, ụmụaka na-ebe, ihe dị egwu geme. ụbọchị ikpeazụ Ọkwa mụ na gị ka a na-agwa okwu niile a, mụ na gị ka a na-adọ aka na ntị. O nweghị ihe mgbu karịrị ịdaba n'ọbụ aka Chineke, maka na ekwensu chụpa gị ma ọ bụ ndị ajọ mmadụ. Chineke pụrụ ịzọpụta gị, mana ọ bụrụ na Chineke were aka ya jide gị, gị onye na-akpọ aha Chineke na nkịtị, ọkwa iwu Chineke sị gaa kpọọ n'aha Chukwu gị na nkịtị, mana ọtụtụ ji aha Chineke were aṅụ ma ọ bụ na dị iyi asị, mana ọ bụla arụsị onye ọbụla zọba onwe ya. Ejizi aha Chukwu were echi nze na ọzọ n'ụlọ ụka. Otu ụbọchị a ga-enwekwa onowu n'ụlọ ụka. Ndị ọgaranya one ka e nyegoro oche azụ n'ụlọ ụka. Agọzie ụlọ anara ego, agọzie nwa anara ego, agọzie ụgbọala, shọpụ na ọfịs, ana mmadụ goro ego anara ego, ana ego na baptizim, ana deliverance nakwuo nke healing. Ma ndị bi n'ụlọ aja ekwesịrị inye enye a na-anakwu ha envelo. Ịhụcha ụlọ ụka ọkwụrụ ma mma, mana ọtụtụ mkpụrụ obi nọ n'ime ya lere ure. Kedizi isi ya? A ga-ekpekwa ihe ọbụla n'ikpe dịka akwụkwọ nsọ si wee kwu ya. Everything will be brought to judgment. Ya atụkwana gị n'anya na ọtụtụ ga-eje ụka mechaje ọkụ mmụọ. Ekwensu jụọ gị mechara bịa ebe a, kedu ihe ị ga-aza ya? Izigachara ekwensu Holy Ghost fire, imecha ịnakwuru ya. Ala dị mmiri kịta, onye ọbụla na-ebuba ego n'aha Chineke, a na-akpọ nkụ onye agbakwa n'ọsọ. Ka ha rabụ ndị ji ezi obi were arụ ọrụ Chukwu. Anyị na-ayọ amara Chineke n'isi unu. Ana m ayọ nna m ka ọ gọzie unu ma gbakwa unu ume. Ị na ha arụ elu na-arụ ala. Chetakwa na Jizọs si na o nweghị okwute ya atọgbọ n'elu ibe ya mgbe nwa nke mmadụ ga-abịa.
otu onye na-achọ nwaanyị ka m si eje n'ụlọ ụka ka ọ chọrọ ofu sista. Ọ sị m na a na-asụzi abịa n'ụlọ ụka, inekwa ya ọ dịka eziokwu. Ọtụtụ ndị a ji aha Chineke akpa ego, ndị a dịkwanụ ka agada gbachiri ụzọ. Ndị a ka Jizọs kpọrọ agụ owuru, kpọkwazie ha brood of vipers, agụ ndọgbu nọ n'etiti ụmụ atụrụ. Banye abanye mba, pụtakwanụ ka ndị ọzọ banye mba. A na-emezi Chineke onye ayịyọ na be, mana Chukwu nke mma bụ eze afọ juru. Ọtụtụ ndị enwetagokwu ihe mkpughe ebe ha jere ọkụ mmụọ, ha ruo ebe a fụ pastọ gosi ha reverend tụọrọ ha bishọp aka, bishọp gosizie ha ebe general overseer nọ. Onye ọbụla tụgharịkwa uche n'okwu a. Chineke biko mere anyị ebere, aga n'ikpe gị onye ka ga-aghọta. Anyị dabara ebere gị ebere ka anyị na-arịọ, mere anyị ebere ka anyị wezute gị. Ebere gị ka anyị jejeje, ọsọ eluigwe bụ na amara, ọ bụghị n'ike. Njem eluigwe bụ na amara, asị m ọ bụghị n'ike. Ebere ka anyị na-arịọ, ebere ka anyị na-arịọ, ebere gị bata ka anyị wee nwere onwe anyị. Onye bi ebere, onye nwe m, ebere gị ebere baba m, amaghị ọtụtụ ịkpọnwụ n'elu ụwa anyị nọ n'ime ya. Ọtụtụ ka mara ịkpọnwụ, mana ebere gị bata, ebere gị bata, ọnwụ niile ga-agba ọsọ. Mana onye mere ebere, asị m onye ga-ama ya ikpe. Chukwu mere anyị ebere, Chukwu mere anyị ebere, Chukwu mere anyị ebere, Chukwu mere anyị ebere, ka anyị wee nweta ngọzi anyị n'elu ụwa anyị nọ n'ime ya. Anyị agaghị agafe n'ụwa na-enweghị ngọzi anyị ji. Nta na-eme n'ime ụlọ nzukọ, nwanne m ọ ga-adị egwu n'ụbọchị ikpeazụ. Nta na-eme n'ime ụlọ nzukọ, nwanne m ọ ga-adị egwu n'ụbọchị ikpeazụ. Nta na-eme arụ na-eme, nwanne m ọ ga-adị egwu n'ụbọchị ikpeazụ. onye ukwu gebe, onye nta gebe, nwanne m ọsọ ga-agba. N'ụbọchị ikpeazụ. Ndị okenye gebe, ụmụaka na-ebe, ihe ga-egbu ugeme. N'ụbọchị ikpeazụ. O doro m anya na onye ọbụla bụ onye isi ike, onye ahụ na-ebi na ọkpọ nkụ. Na-egodi ihe ụmụ mmadụ na-eme were emegide Chineke. Chineke si ụmụ mmadụ kwụrụ ọtọ, ụfọdụ adọ n'ala. Ihe m chọrọ ịgwa onye ọbụla eluigwe na-agụ agụ bụ ka ife Chineke n'ime mmụọ na eziokwu, maka na ọ na-aba achọba isi ọgụ eje n'ụzọ. Onye ọbụla dere God is my mechanic na moto ya gbakwa mbọ na-arụ moto ya ọfụma maka ịkụ njin. Ọ bụrụ ije ụka na ije ekpere ka obi, ọ ife Chineke n'ime mmụọ na eziokwu, ime ihe Chukwu na-achọ. Ife Chukwu n'ime mmụọ na eziokwu bụ gị chara ihe niile Chineke kpọrọ asị, ị na-eme nke ọ hụrụ n'anya. O nweghị ihe magburu onwe ya wetara ngọzi Chukwu ka inye Chineke onyinye mara mma nke si gị na ana n'obi, n'agbanyeghị na ọtụtụ ụlọ nsọ na-anazi nke na-ebute ntamu, maka na ndị gọọmenti na ndị obodo na-achụgharị ụmụ mmadụ n'oke ụtụ. Ụfọdụ ndị ụka a na-achụgharịkwa ụmụ ogbenye n'oke onyinye, ụmụ ogbenye a na-agbagharịzi ka oke riri poison. Oh yes, onyinye amaka, ezi onyinye si na ana n'obi nke ga-afụ gị ụfụ n'ahụ. Inye ya Chineke eme na ntamu, ka ọ ya bụ onwezi ihe na-ayọ Chineke, i were usie ndidi wee sonye ya, maka na ihe na-atọ atọ ada agbaka ngwa. Chukwu ewere ịhụnanya wee tụọ gị ndụ mmanụ. Onye nwe anyị kwuru n'akwụkwọ Aịzaya isi nke 3 amaokwu nke 10, ọ sị ka a gwa onye ezi omume na ọ ya adịrị ya na mma. Nwanne m, nwee ndidi dịka udene, because vulture is the most patient bird. Site n'okike ụwa wee ruo tata, agbụrụ niile gara aga o nwebeghị onye nwe anyị gharịpụrụ. A sị na onye furu ụzọ ọ mara ụzọ, na mmebi ọrụ na-amụwa ọrụ. Ọtụtụ n'ime anyị ejeghewe ụzọ wee megide Chineke n'ime ihe ahụ, mana onye nwe anyị na-agba anyị oku nchegharị tata, si kwụsịzi ihe arụ ndị a na-eme n'ụlọ nsọ ka o si taa dị mma. Ka anyị chọọ ọnụ Chineke na ezi omume, ka eluigwe wee bụrụ ihe nketa anyị. Ka anyị na-eme nke a, ka anyị na-ayọ ka ebube Chineke na adịmasọ ya chighatakwa n'ụlọ nsọ, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nta na-eme
n'ime ụlọ nzukọ nwanne m ọ ga-adị egwu o. n'ụbọchị ikpeazụ